ịkpọ nwata nwaanyị wee je na restaurant o wee sị gị na ya ga-eri rice na chicken na salad ịpịkọgo fụ na ife iji na-akpa bụ 5,000 naira i wee kpọrọ ya gaa na restaurant a na-ele nri 3,000 a plate. Kedu ife ngụwa ya elizi? Kedu ife ị ga-elizi? Igotali ya rice na salad 3,000 gonye ya malt isi na ọgọrọgọ mana iri na ọkwa ifere otu a n'ọnwa na-abụ ọnwa ịtọ ọnwa ịnọ gara aga idenụkwa ụdị nri dị otu ọnụ ọ na-eri na-alacha ọnụ mmiri na-eno. Uche kọlọgọ nnaa. Uche kọlọgọ ịra akwa aka ka gị na ya ribie, ihe asa ngazi ka gị na ya ribie otu esi eme o wee daba saa ngazi ka gị na ya ribie bụ ya n'owo n'iji maka na nke abụrọ nke gị abụrọ nke gị nke bụ nke gị bụ nke gị. Gị bụ nwata nwaanyị nwata nwoke kpọ wee gaa n'ebe a na-eli nri wee lu ikwụsị ife a ga-eli o wee sisi weta sọ nke gị wee weta ịkwa aka saa ngazi na-eri ọ na-ekili gị na-aṅụ mmiri na-agụ eze iwe rigide ya wee rikpọọ obi ajọkwa gị ya ya bụkwa nwaanyị aya anụ anụ. Ma gị bụ nwoke na-eri o wee rigide wee rikpọọ ọsọrọgụ nna bịa ka unu rie iwee ka na-akwado na ya anụ ya anụ jee kpalụ nkụ ahụ wee nababe gị ihe ịfụrụ iwele maka na Uche kọrọ gị. Welu ndụmọdụ anyị nye gị wee mee ife ka o wee baala gị. Biko chetakwa tinyere m aka na share button, subscribe wa maọbụ follow, like kwuenu, kọmentị ya gazie.